Welcome to Lion Gate Masquerade TV. Anyị na-anabata ọnụ na Lion Gate Masquerade TV dịka anyị na-akwado maka Ikeji 2023. Anyị chọrọ ka unu soro anyị mara dịka anyị si akwado maka Ikeji 2023 with Ebube Izuogu. Gaanụ n'ihu na-anọnyere na anyị na Lion Gate Masquerade TV. Watch anụ vidio anyị dịka anyị ga-ewepụtara ọnụ ya ugbu a. Otu anyị si akwado maka Ikeji 2023. Anyị na Ebube Izuogu na ihe eme Ebube Perikoma. Gaanụ n'ihu na-anọnyere na anyị. Ụmụ okorobịa kutere ya wee kere mgba na Ebube ka Ebube Izuogu na ihe eme onye Ebube Perikoma oyi otu nwa nụrụ onye gba aha nna ya
One day, let's make a couple of Sonny as well. McDonald's, Sawaya, I welcome you. Ofofu, Uchekama, I welcome you. Also, let him take a man. A camera. Let him keep us up to name who be in Material. A camera. Oh, yeah. One day, let's make a couple of Sonny as well. One day, I welcome you. Bye-bye.
ọnwa ọ dị nta ọ bụrụ ọgwụ asị m ya dịghị mma dịkwara chi gị mma igwe biko ka ebe a ga-egwu agba zọọ na ya zọọ oke mmadụ asị m ya dịghị mma dịkwara chi gị mma nwoke ọma nwaanyị ọma ihe dị gị mma dịkwara chi gị mma ịnụ nwunye onye amị ọwụta dị ọwụta dị anyị maka mmụta na-adị n'uche ma nkiri na-adị n'anya elekere ọba ji ilewe ile ụta dị nsekụdele nwa onye akpịrị ezekụdele ji isi ya ga-aga ọha uche elekere ọba ji isi ya ga-aga ọha ajụjụ ma ya hụrụ na ha eri ọnụ ọha uche ezekụdele kwe ihe o chetere n'uche erugbodo ụlọ ọha ajụjụ elekere obi ogwu m ka m kọrọ gị ihe ụmụ ụwa na-eme ka m kọrọ gị obi ogwu m ka m kọrọ gị ihe ụmụ ụwa na-eme ka m kọrọ gị Ijebeta asịrị ndị be anyị asịrị ụmụ ụwa erika ka m kọrọ gị mgbe o soro ka m kọrọ gị ihe ụmụ ụwa na-eme ka m kọrọ gị obi ogwu m ka m kọrọ gị ihe ụmụ ụwa na-eme nọ ka m kọrọ gị Ijebeta asịrị ndị be anyị asịrị ụmụ ụwa erika ka m kọrọ gị ọwọtọ dị Also 999.